Ndị be anyị ekene m unu. Nnụnụ ị na-ene anya ka a na-akpọ udene. Maka ndị amaghị nnụnụ a na-akpọ udene, ndị bekee na-akpọ ya vulture. Ị ma na udene enweghị ilo? N'ihi gịnị? Ọ na-ebebe onye ukwu bebe onye nta. Ọzọ bụkwazị na nnụnụ a bụ udene anaghị eri ihe mmadụ ma ọ bụrụ na onye ahụ ajụghị ihe ahụ. Ya bụ, mgbe o ji eri ihe mmadụ bụ mgbe ọ hụrụ na onye nwe ihe ahụ ajụla ya, mgbe ihe ahụ bidoro sibe isi ka udene ji eri ihe ahụ. Ndị Igbo na-asị na ọ bụ udene kara aka na-amapụ ozu afọ. Enwe m na-asị gị nwanne, ọ bụkwaghị maka ozu emebibeghị emebi. Ya bụ na nke ọ na-amapụ afọ bụ nke mebiri emebi. Gbanịa na-esonyere m, tụsara m ozi a ka ndị ọzọ nwee ike ịnụ ya. Ndeewo.